sikwa na entertainers ana asikwa enwere entertainers nọ n'industry for over 30 years. It's just that ndị ochie na-agakwa ndị ọfụrụ na-abatakwa so ha nakwala asị ị na-agba gị na-echenji ihe ị na-eme so that ndị na-agbata ọhụrụ ghara ịnara gị ọnọdụ so ị na-emekwa ka ị na-ewelite ọnọdụ na-agbagodo ndụmọdụ unu wepụ anya n'ego ihe unu ga-ebuzo obi lewe anya ka unu wepụta iru unu ka people mara unu before unu achọba ego problem fa na-emewo fa na-wetu umeala na ndị na-akwado ha wetu umeala na ndị na-akwado gị obi ga n'ọzọ inweta obere gị chọwe ka ịgbanaga ịchọ ka ịgbanaga onye ọzọ chọrọ ịkwado onye ọzọ ama mwepụtazi ego wee kwado onye ọzọ so ị ga-ekwu unu dan ọya na-egbu ụlọ egwu eji akwado ndị mmadụ onye megide ọ dịghị ya ka ọ gbagotego ka ọwụgo kpakpando o chefuzie na mmadụ tiri ego n'isi ya ọgbalaga so onye tiziri ego n'isi ya ma like itinye ego n'isi onye ọzọ so unu ga-aka m down so that ka ndị na-abịa na-abịagode ka ha nwee ike ịghọta ihe a na-eme ịghọtago